Thinking they make good. I was in the young now don't come. What's going to take a rope? When you want to hear a muzo, Eva Tobata, Murizia Tontonga. I know. I'm going to make you. Get us in Catoniana. Toragia down. He can ask you. Choi! What? Because you didn't never doesn't make my go down the housewife. To the occasional wife for money. I can not quite get it. Too quiet to a man. Mama, why is the girl working at the for for Yauru Kakena, I got Teremo para Jesus. Or promote the king that will tell him la hela. Nukuna Gemelia effect. Osaiba, and you are loose. Can you not like it? Mama highway. Video. In that person. Okay, I'm very faithful. If I name Sisters Fellowship, Abura Mothers Fellowship. Akwaba honorable izinguru west Kembo koto yem no ga oluga work Iye manya ni higa huni keguru ogere yin owo dis room me go ta se bra mo akari to from generator to generator ga dere ma Sisters Fellowship ayeche mundu mkpuchi ma kwa mu ifema Kele Chineke gi Kini fi bu kwa mo ke dise the chorious one me ya ko one negi Ima no mo biabem wait deji ke we beto adalo want at least tie ti sara all the coach of come say tie na primary school abi Keke bu no ko bu mu ya na ami ali na bem esi ni rumo ami fe na zo esi na zo mo mi fe ni rumo eto ku ife ke tue na dustbin fa ho chalia ihe nwa ya na akọ amazi pa mi nne Wese maka mu na Brazil fa na ụmụ akọtakasia I have Miko, all kind of Miko na Cape City, Miko na Cape Town. Nwoke ife la dem megi ụlọ ọma gị na ịgbasa gị ị na-enye m 5,000 Isha oyiri gị 5,000 What we hold on me na abu ndị nsọ ya dote mụrụ m ote ka ọkụkọ ote pịa m mulie m elu ote esi m Chineke bịa kom na lote m kajise lee ma agwa gị hụrụ m mma abụ m already made onye na-eme nke ọnụ family unu nwekwara kọma nna ihe idikwa ikwesị ịdị ya flow ndị ahụ ndekọrọ m ihe n'obodo kọwa m n'ọkọ mụ ọ bụ ewe m onye kọm de family ọbụla anyị bachara anyị kọwa n'ọkọ I na gate I dey at home. Wagenti, ịkparịa m ọzọ mgbe upurutu Kongo ka ịbụ onwe isi Okay, that very night na m hụrụ gị n'okwukwe n'ime moto. Unu nọ na-agụrụ m okwukwe m dị n'ime ya. Ụmụ gị bịa be m wezulu spinal cord. ọ karọ mma Ka wepụta ya. Unu were nwa mmadụ timkpa. Somebody's 9 months ihe nwaanyị mmadụ mgbọsị nne gị nwụrụ ama m ụdị ikikere eze ụta ga na-asị nwa ya atagbuola onwe na Nna anyị na-akwụyali mgbe ọbụla anya kojuo n'elu ijiri ịga ọkụ nwa obele ifeta nna ya etipụ ọfịa nwatakịrị ndị na-enwu na-ego ndị nne ṅụ gbuo m niile gbuo m kabere m akụrụ ogbe akụtụgburu appetite onye ọma dị mma na-eme mma na-eri mma na-eme ihe mma n'ebe ndị mma nọ afọ ọhịa nwaanyị bụ mma nne m na-ejide chakụ mmemme ya alụkụ ihe m na-ajụ gị bụ gịnị ka nwa m nwoke mere wee kọọ ihu n'ụkwụrụ ya kọọ ya eji ka kopa nyere ụmụnne gị efe ka ha lụọ di ọgwụ nọchiri ha ụzọ amụsụ ihe nwụ onye kote ya kolu na nsi unu jee nka siri unu agadi nwoke ihe je nke agadi nwoke iji agadi nwoke ji ezigbo ego ọ na-anwụ na Fraịde a na-egburu ịta nwụkwa ibulu ego na-ana ike ọgwụgwụ ije ejefu You did this shit. No, but na say Nicole. Naga Miko. I carry go Mesa Cape Town. You am Miko Cape City and FG. Ihe m ụwa ọzọ Igbo ndadị na Igbo.
Something like that is not possible. Or they were possible. Don't let them undo Gaga. Benito, Oka Kushi Mono. You want to get in. Join your mom now. Taking a winner. And I'm calling you Kuroka. I'm making a good one. You don't have to go for. I didn't know Tiaka in hot job. Him to Horono, Elemania, or the Kamu, what do you know? They are not. Fata mamu toshe meme. Mano toshe mega make it all the nil on one and channel Tagadim. Mobimbo, Pankit Waritua, Pankebo Pericopia. Amodiam, Aganaga, Ejim Bairo, the certificate. How can you tell him? I can follow about What an hour, more than man on the Mecca. Gamitana. I am Fulana. I'm a Mabogin Oboda. Apagi. Can't kill Zolana. I didn't go more than 7 people. I'm not a Hamabu on them. Well, I got the way they come kill a trying to put a line. I'm not telling you to before the baby. Come on, malaria and kitty. Almost had a go tell him back. By your information, my name out of Dr. Amu. Don't often get it. I make again for 2 weeks. Come on, love will be between me. A show la managa and Gabiam. Aptakulish. You do sure they got a honor back. I'm not going to go to the world or get that. I can meet you more. Emma Salvat.